cheghọtago mana asịkwa na na-eru ofe anya wee maa na ya emete nni ọzọ. Agwa m unu na Ncheta azụ na m ga-anọ in the studio with a special guest. Ụfọdụ n'ime unu nụrụ onye ya n'ụtụtụ mana kịta ụtụtụ bụ ndị oyibo, kịta bụ nke ndị Igbo, ebe anyị na-eji asụsụ nke anyị wee mee ka ịghọta ife na-eme, otu o si eme na ebe ọ na-eme, dịka anyị si ewere ya wee bịa n'ụbọchị nke taa. Ana agwa m usu na ụfọdụ ndị mmadụ bụ ndị na-eselebreti ụka nnefa na ịmago on Sunday nke bụ nwanne echi. So onye mere ụdị programs a bụ ife dị very important, especially dịka otu o si wee dị na ndụ ụmụ nwanyị. Anọ m na studio with Ngozi Ebo, ya bụ founder She Code Network, Wealth Positioning and Public Speaking Strategist. Nọ na studio n'ụbọchị nke taa. Daalụ. Nọ biko oyibo kali ihe na-anụ founder She Code Network, Wealth Positioning and Public Speaking Strategy. Biko na mpempe kọwagodo anyị ife position gị embody. Ihe oyibo niile anwapụtara bụ na vision She Code site na amara Chineke. Mụnwa bụ onye Chineke nyelu amara with ndị ọzọ na-enyelu m aka ka e wee na-ahazi ya. Onyenwa bụ founder ma convener. Mụnwa bụkwa na onye nta akụkọ. Ijiwa my own personal profession, abụ m onye nta akụkọ. Amamoto si asụ ka I am an on-air personality. Okay. Asịkwa na ị na-position, ịbụ positioning, wealth positioning. Yes. Ya bụ ị na-akwụba ndị kwesịrị, ndị chọrọ inwe gị na-akwụba fa n'ọnọdụ fa kwesịrị ịnọ wee nweta ya bụ ego. Otu a, onyanwa bụ ihe She Code for Money Matters Conference Pụtara. na-eme. So ọ bụ na ifu na mmadụ na-aga n'ụzọ na-adịrọ mma, ebe ọ na-ewesti ego, ma ebe ị na-eme wrong investment, ma ebe ị na-eme ife mmadụ kwesịrị ime wite ego at that particular time, because the truth bụ na abịa n'ihe ego, everything anyị na-ego, anyị na-spend ego anyị n'ime bụ ife anyị chọ. Mana time aha bụ the right time to spend that kind of money. So kọwala anyị ife She Code anụ abụ. Okay, She Code bụ atụmatụ ewepụtara ka o wee dịrị ụmụ nwanyị na mma. Ekwenyere m na before anyị enwe society dị balanced, nwoke ga na-anwụ oke ya, nwaanyị na-anwụ oke ya. But ị na-anya, even from the Bible days, elu ebe nwaanyị nọ, anaghị enweta obere kọma, anaghị enweta obere nọlaanị ebe a, ọ bụrụ gị nwa, ị bụrụ nwoke. So at times, amụọ nwoke, celebration adị high. Amụzia nwaanyị. Dịka ebe ebiri ntu. Asị ama ntufu ya, nwa niile bụ nwa. Esi otu anwa wee, and from mgbe ahụ a mụrụ nwa ahụ, ọ bụrụ na ndị mụrụ ya adịrọ enlightened, ha ebido na-etinye n'ime nwa ahụ bụ nwa nwaanyị that na ụmụ ihe ndị oyibo na-akpọ second class citizen. Isoro iburu nwoke, emerụ gị ka ijọs irubecheru nwoke isi, nwere uru ọzọ bọkwa kitchen, asịkwa gị after nwoke banye kitchen. So ihe ọbụla, otu ọbụla ma mpa gị ma nwanne gị nwoke, otu ọbụla ha si wee hazite ndụ gị, otu anwa ka ị ga-esi wee were ya maka na ịbụ nwaanyị. So nwaanyị na-ekwu okwu n'onu ya na-agbagotu asị mba ma ọ na-akparị mmadụ, mana nwoke onu ya na-agbagote ya bụ nwoke. Yes, o minu na nwoke ahụ abụrụ woman rapa, mana nwaanyị si unu emeni otu a mma nkwe onwere respect. Nwere ị nara akwanyere ndị mmadụ ugwu. Ọ dịka ị nyụrụ nsị na church. Otu a. Alright, so She Code na-eme ka anyị mata no money matters. Okwu ego. Because aside from gị nwa na onwe gị i position kwa onwe gị na society, ebe ahụ i position kwara onwe gị, ị na-enwetakwa ego. So kọwala anyị, ama m na ya eke ego that day. Ka mmalụ She Code for money matters. Ka nghọta anya na-abịa ịbịa kelee ego, because ọ nke a ka ndị ntara don time ifu m mma apịa ozugbo. Ịma nwanne m nwaanyị, ihe dowela anyị n'ụdịrị ọnọdụ anyị nọ bụ na anyị na-achọ sharp ihe ndị oyibo na-akpọ sharp ebe na-eke ego anyị nche abịa obelu nkenken ozugbo. O nwere onye chọrọ itinye time, tinye imogo uchu wee builduo ihe bụ wealth. So asịkwa anyị na-enwe skim ọbụla ewepụta kịta, ịkpọta mmadụ ịtọ, itinye nke ịnọ, ịba
anyị apụọ jebe everywhere biko bịa tinye akwụkwọ ụgwọ ọnwa onye nke jekwute m nnọọ izu gara aga na-ekiri nwaanyị a elugo ebe 65 years and I was crying for the woman because ọ bụrụ na at this age of your life ị ka na-eme ihe bịa ka isoro anyị kịta na ị ga-enwetakwa na enweta m ego kedu mgbe ị ga-akwụsị ya kedu mgbe ị ga-anọ otu a investment ime in your life so anyị anaghị echi about that one sọsọ ihe anyị ma bụ tata ma inyere m ya taa echi gbakwa ọkụ in fact echi anaghị eme exist and onyenwa mere o ji afịa anyị arụ to be able to build wealth because building wealth bụ ihe ị ga-adị very intentional uche gị ga-adị ya and ị ga-adị willing to go all the way for 10 years for 10 years and ụdịrị ihe anyị achọrọ ịnụ ya anyị chọrọ ya kịta ma o mere ọkịta ya emezina mgbe ọbụla so ịfụ nwaanyị ma nwoke at 70 ọ ka na-eme ihe ọ ga-abịa ine ya anya si ka ekwena ihe o ji youthful age ya wee mee ominu na o nwere ihe ọbụla o mekọtarịta mgbe ọ nọ na otu agụ youth ya. Alright, talking about age, this thing or the age limited because anyị ekwugo okwu 65 at the age of 65 70 at least ị kwesịrị ịnọzi na-eri elele ma gwacha ndị be anyị so she code or the age limited. Okay, she code ka nkọwa ya otu anyị ga-esi wetacha ya conference bụ just conference ka anyị na-eme mana anyị nwere a community. Okay. Community a bụ ihe ọbụla anyị metere na conference because anyị mana ịgwa mmadụ okwu once in 1 year you may expect na onye ka ọ ga-eji wee tozie ọ ga-afịa arụ at times o nwere ike oche ime ya aha agwara ya mee o notice na ọ na-adapụ na the thing anaghị ekwe ya o need ịnọ na community where ọ ga-enwe support. So for she code as long as na ịbụ nwanyị and ịghọta onwe gị and uche gị dị na building wealth you must be serious. Ị na-anya na flyer anyị dere ya for serious minded women anyị anara ayọ biko ọ bụrụ biko gbata ụmụ nwaanyị niile kwụrụ na line mba ọ ga-abụ onye si atago m afụfụ enough achọrọ m to be able to build wealth and adị m ready otu ọbụla esi wee sị m na mmee as long as na ihe a na-agwa m bụ ihe kwụ ọtọ ma n'iru Chukwu ma n'iru gọọmenti adị m ready ọ bụgodu na ọ ga-etake him 5 years ọ bụgodu na ọ ga-etake him 7 years adị m ready build ya. Those are the people that we want to see. So there are age limited, not the people they willing. Yes. So ọ bụ na nghọta ihe kọwa a lot of us adịghị enwe ndidi so ihe a need the patience. Yes. So unu amụzili ọsọ ụmụ nwaanyị ka she code bụ maka ụmụ nwaanyị sọsọ ụmụ nwaanyị ya abịa dị eziokwu ụmụ nwaanyị maka ụmụ nwoke nwere lots of avenues and for she code conference otu anyị na-esi put ya together bụ nwaanyị eli na nni na be gị sielu onye ọbụla nni before that day saa arụ akwa gị bụrụ akpa gị bịa ka anyị papatụkwa gị amburu take away nke ọbụla bịa ka ịmago anyị enwego mindset na ọ bụla m abụrụ gọvanọ di m abụrụ local government chairman di m abụrụ CBN gọvanọ nwere ihe ọzọ mbụzi adọmụa bụ nwaanyị nwere ihe ọzọ mbụ ayịyọ ka nna ayọ mebi na ayọtakwuru m school fees nwa m yọta house rent maọbụ dada ga-emechi iko ị ga-ayọtakwa ego moto ị ga-eji ịyọtagoro ego moto ịma na ọ bụrụ ihe na-eme inside of you ọ bụrụ ihe na-eme outside bụ the issue na-eme inside you ị nwere ike ịka yọta ego moto banye keke ka ị nọ na keke a ka ị na-asị keke a ihe nyere onwe m na ndụ a 5 years na ị ga-abụ distributor of keke ị were ụdịrị mindset ahụ bata ihe niile a na-akọ will be hitting you yes so that na ị na-apụzi of course we will set you up in that conference enwe ihe anyị ga-alọnchi anyị na-akpọ she code fund obodo na-aza Norway otu ha si wee build wealth is that na at some point they started thinking for generations ndị a na-amụbero si out of ego anyị na-enweta as a country kedu otu anyị ga-esi wee make sure na ụmụazị a na-amụbero 10 15 20 years from now na amụọ ha that ha ga-enwe comfort. So Norway wee bido wee na ha wetacha ego ha si percentage ego dị otu a anyị ama mmetụ aka ndị bido data atụmatụ na Norway anwụchago but Norway as we speak now
nwere investment na many other countries of the world. Ọ bụrụ na gịnị na enwe ndị tukwu ana wee sị 10 years from now ka eko ga-esi dịrị anyị. So ọ bụrụ sọsọ nations na-etukwu ana na-eche uche, families tukwuru ana chee uche, gịnwa bụ nwaanyị tukwuru ana chee uche 10 years 15 years ọkwa nna ha amụ mmụọ abịa kụọ aka abịa gbaa egwu anyị eme naming ceremony, ụmụazị a nna ha amụ na 15 years from now 20 years from now o nwere ihe mbụ n'uche ha ga-abụ. O nwere ihe mbụ n'uche kedu ihe m nidiri ime kịta ka ha wee nwee ike bụrụ ihe ahụ. Ekwuru m n'ụtụtụ na ofu ihe mụa sị na m achọghị na ndụ m a Chukwu ga-enyere m aka ime kishon omero na ndụ m bụ ụmụ m ama nza mmadụ saa for life. Oh, ha ga-ebidogodu maka the training part. Yes, ka mụta na otu esi eme ihe na-aza dị saa. Asị na onye fe eze ruo ya. Mana ịma ntọ ị ga-eji wee bụrụ eze nke gị emega abụ n'eze nobody onwekwa onye mega abụ n'eze. Ụmụ nwaanyị must come to that understanding. Onwere onye mere gị abụrụ eze. Ihe mere gị abụrụ eze bụ the things you do not know. Ihe ọ bụla ị na-amara ọ karịrị gị. And I know na the age and time of 50-50 nwoke asị gị weta. So o nwere nwoke as a young person, I think ihe nchọkwu for a young person, o nwere ka ọ ga-adị as a young person kịta nwoke bịa ịnụgo sị gị nọkwa 50-50 ka ọ nọ. Ị like kwa this man, you cannot say no. Mana ịpụtazi si ya nna na onwekwa ka isi wee kwuru. Ọma mbịadị ụdịrị nwoke kịta ọ ya akọrọgodo ọsọ. Maka the truth bụ na ụmụ nwoke kịta like your liability. And I know na the era where ọ bụkwa na a ga-epemit him to say this, ụmụ nwaanyị kazi ụmụ nwoke agba mbọ. Ụmụ nwaanyị. But ihe na-ewe m iwe bụ that na in the next 5 years efofa ha dịka ndị agba ha mbọ. Ọ bụ na nwa ga-enyero gị ịnyaba onyinyo ị na-atakọli ịcha ihe anyị chọrọ ịgbanwe. Exactly. So yes, nwa gị all your right iri from aka because n'izu gị. Mana in a situation ebe nwa gị a stand be ịmago na ọkwụdobe at least as onye melu this kind ọ bụrụ na ije shiko dị na-achị kọwalụ na ọ dịbe late now he attend this shiko at least ka egosi gị how to grow your wealth or whatever it is inwe a na-akpa already so that mgbe time ụdị nke anyị na-ekwu na nwa gị ewetara ekwụrụzi agụụ maka na o nwere onye nye gị o nwere ike dị gị sef ha lọzie nlọ ọ bụghị maka iru gị ka afọ na-eme na nwaanyị adịberi afọ kọọlụ gị sef agbagodo ọsụ na ama na ọbilin ka ma ọ ma ebiara ebil mmadụ kịta so ọ dị very important society anyị nọ na ya kịta abụrụzi society ụmụ nwaanyị na-apụta si in the next 5 years 10 years ị mara ebe ekwu ị kwesịrị ịma ebe ekwu then secondly mere anyị ka anyị malụ ndị na-abịa the people can speak na these events. That's very important so that people get the kind of people, thick, substantial people get there for these events. Dalu. Onwe 3 sectors. I na that now. Enwe sectors buli ibu na program mana our plan and our projection but nwaanyị ọbụla ji uche ya wee bata na the conference. Ka ị na-ana I ga-enwe 3 sectors you should be willing to play in. Ofu n'ime ya bụ real estate ana. Ilan, real estate was saying Ilan. Ọ bụrụ sọsọ Ilan, property, facility. Okay. And abịa na southeast of Nigeria, in fact, abịa na Nigeria. Enwere ofu nwoke maka na ọ nọ n'Enugu a anyị anara akwanyechiri ya see finish. Maka anyị na-afịa and onye ozi Chineke so anyị anara enyechichi ya ọ bụ na ọ bụrụ onye ozi Chineke adị m sure na ọ na-aga ndị uwe ojii lu 10 ga na-esi ya ọ bụrụ onye Reverend Dr. Ugochime bụ GMD Copen Group ịgụba plaza niile nọ n'Enugu agụcha ya amụrụ m otu esi asụ nke Igbo 90% of those plazas bụ nke nwoke Chukwu gọzi for 30 years he has built a real estate empire. Can you if I'm not mistaken onye nwe Elim Plaza onye anugom that's his name Obiago and onye nwekwa Amadio onye wow Amadio niile another plaza na C2C ezo wonderful ihe o nwekali so kedu ka ụmụ nwaanyị ga-esi wee bido ama m na nwere you don't have all the money but ụmụ ihe ndị oyibo na-akpọ value chain in that big sector ka ị ga-esi wee bido play wegodo no matter how small enwe ka ụmụ nwaanyị ga-esi unite ya that's where the she code community comes in ka ụmụ nwaanyị 5 or ụmụ nwaanyị 10 ga-esi unite ya si okay ka anyị weta funds anyị
let us play in this field. That is the kind of conference and mindset we want. So GMD Copen Group, Ghana Ebawa. Real estate Bulai 1, Bulai 2, Bulai 3. I work Dr. Paul Basil Ilweboba, Okwa another real estate giant in Enugu. Kedu ihe Dr. Paul ga-emela anyị? Gwa anyị maka ndị chọrọ ana na-achọrọ just property ana. Kedu businesses ụmụ nwanyị nwere ike ime around land? Enwere ike ịdị for land banking. Onwe ka ga-esinyere anyị aka ka ọ dịrị anyị easy to own land, maybe 5-6 months, using the she code community as a leverage. Okay, so ekwucha land, anyị ekwuo oil and gas. Onye ọbụla mana petrol gbago, ota ka ume anyị nchere na-esi agbago. Eziokwu, BP na rice kalimba. Ume anyị agbadata. Enwe value chains. Enwere eje iplay ebe a bido nnọọ from isi na-ebido n'ukwu naanị. Thank you. I am a commissioner for science and technology in Enugu State. Most people me as commissioner for science and technology. Mali as a tech festival. No, you wanna organize. But a commissioner plays very big in the oil and gas sector. So I got on the training live. We call wine. You have the value chains. They couldn't get see we play. And like I said, it's not just about conference of one day. You are accessing a community that can support you to grow wealth. Okay. Then, hey, I'm going to but I'm asking the mama afa. Enwe Nwanyi amongst them. Enwe Nwanyi na run about 4 factories. N'Enugwu muna gibi. Ejem na ha yard. Ima akpọ yard or diko face me I face you. Yard abro face me I face you. Yard bu a very big compound. Thank you. Oga bu ipake moto gi no fu ebe. Iwelu ukwu we ka gawa another side. In this city. N'Enugwu. Nwanya nwe plastic manufacturing industry. Wow. Afọ mi ananyam. So everything plastic on ane emi N'Enugwu. Onwelu water manufacturing industry. Onwelu drug manufacturing industry. One person. Ofonye. Ejego me ebe anwa many times. So obro na osim no na mfo. So kede go abu nwanyị na amara where to start. Maybe na ndolu oyibo, maybe no fọzikwa gị 1 year ka ịpụta and you mara where to go to. And abidi na-save ego, ọ bụ na shop ka ị chọrọ emepe. The worst thing bụ ọ bụ na ị mara what to do. Ị nwere ike jide ego maka na ị mara what to do. Thank you. Enwe a lady mụ na ya na-ekwu okwu na advice kwa another lady. He bụ na alụ civil service. Ofu ye wee sị na onwe ka gọọmenti si wee mee so that na pension ga-anwa na inwe ike je welu 25% before you retirement. Nke ọzọ si ya na akpatukwana ya aka na ọ ga-akakwa mma mgbe ị retire iji nwayọ were ego gị ị marazi ihe ị ga-eji ame. Nsị ya biko ewe n'iwe. Any amount to 25% ga this year. Okay? Tiekwo ye 10 years. The value of that money. Yes. So, open him where to invest that money. In fact, it's an have you pension now. By the time in a retire, it's set to go up things running for you. So all of these things, these are the caliber of women that we want. You go civil service, business. Entrepreneurship is the way to go. No one in any country if you not thrive. The economy, yes. And the economy is not driven by ndolo yibo, it's driven by private sector. So these caliber of people are the ones we are looking for. Then they ekugo maka manufacturing, ekugo maka oil and gas, ekugo maka real estate. Then enwe revenue generation, enwe ike inwe dream, enwe ihe icho iji ego we me, enwe ichi set up. Mana inwe siro all the funds to do it. Enwe mad na abona state na alu with governor. Ofu bụ SSA on revenue generation. Nke ọzọ bụ SA on revenue generation. Ndị a bụ ndị na-enyelu Peter mba aka. Akụkọsi ego anyị. Mba, Peter gwara anyị. Peter
tax bụ Nnamani Emmanuel Ekene Nnamani bụ tax. Peter Mba bụ gọvanọ. Nnamani bụ MD, ndị nke a bụzi ndị SA, ndị nke ha so ha nwa bụ ndị nọkwa n'okpuru Nnamani mana ọka tax ahụ ọka bụkwa ego, but ihe anyị na-ekwu na ndị ahụ money women. Yes. Ndị na-calculate just na ha na-efigos anya like this enwego nke bụ plus na minus. Ụfọdụ ndị believe na ọ bụrụ like Enugu steeti ma Abia steeti ma Imo steeti anaghị akpọta onye na-abụrụ onye obodo ahụ. Peter Mba jelu na Yoruba wee kpọta Adenike Okebu. Adenike ya na ya alụbugo before. O wee malụ na ọma what she's doing. Adenike bụ SSA to Peter Mba on revenue generation. Adenike na interface with all the ministries n'Enugu, finding ways to ensure that revenue is generated. So in your business, in ihe ahụ na-eme ema otu esi generate revenue, you need it. Ọ bụrụ na business ị na-eme na ego anaghị abata ya, ọ wogo NGO, ọ wogo charity. Because you can't iman sustain nwe iman mgbanwu diesel, nwere iman kwụnwu ndị mmadụ ụgwọ ọnwa. Then anyị nwekwa onye ga-abịa call maka sales. I know in a digital world where you nwere ike na-alara ụla ibinye mepe account. Imali ihe bụ digital product, imali otu. Because ụmụ nwanyị, the caliber of women na ga-abịa she code bụ ndị nwere plenty of experience. But I don't know how to translate it to bringing in money. Okay, so a ga-akụzikwelu gị afọ ya ga-akụzi abụ Dr. K.C. Richards. Dr. K.C. Richards nwelu an institute called MoneyWise Institute, teaching you how to generate money, multiply it, and to deploy it. Okay, then AI iwuriri biko nwanyị ọbụla ka na-asị ama m ihe a na-eme with phone biko eji nchukwu ayọ gị ịdịkwa ndụ nwụbero and you're not dying soon. Okay, ji nwayọ na online nke wee mụtazie na ihe a bụ AI age. Ọ bara uru ịnọgide si na Maria, at least the basic ones. So I ga-enwekwa somebody ga-akụzi AI. His name is Victor Onax. Victor Onax bi na Abuja. Wee sị m na a company kpọrọ ya bịakwa Enugu ya rụọ ọrụ ha ọrụ na ha nọgide si ya mba anyị achọghịzi ka ị na-abịa n'ala relocate etu Enugu. Otu a ka Victor si wee bịa Enugu wee biri n'Enugu a. So ihe ọbụla gbasa AI, ihe ọbụla gbasa otu ị ga-esi onwe ihe ndị oyibo na-akpọ automating your business, ka your business ka hapụ ịbụ mgbe thank you. Victor will put you through, and Victor is saying that in 90 days he can help you automate your entire business. Nke ahụ nwere number of days, because ihe gbasara AI and all, it's not like he ga-amụgide 30 years. In fact, time I na-eje school na Nigeria. Any the otu si afọ ọ na ka ya waste our years in school. Yes, so need the refocus. I'm on my YouTube live in case. Otu face ya dị ka nnọọ aye waste manya nwa mama ụwa ma gị nwa na-ega m ntụ ọ na-efili for all of us. For China, obodo China, ọkwife ya anyị na-agba na anyị na-eme school run. Ụtụtụ niile traffic eju everywhere. Anyị na-eme school run. Na China, just basic education. Nwa gị aha abanyego in one field or the other. At 15, 18, ha na-import iPhone. Anyị abịazie n'ụlọ ụka na-asị praise the Lord. Igo phone. For sample phones anyị na-eyuzu na ụmụaka 10 years n'ọnya ka eji email ha practice. Okay. Ya ka na-ebubatala anyị na Nigeria. So mmadụ anọ gụchaa primary 1 gụgide wee gụrụ primary 6 so bidokwa JS1 ama otu esi agụzi ya na gụrụkwa JS SS. Nke a mere m n'anya mgbe m na-eji ịba university enwere this young boy jere ịmụ ka esi ele cement. Ọ bụrụ mmadụ gwa m ọ ihe mere my year 1 ka o ji wee bido ịgba boy. Mgbe m na-agụchazi 4 years later o mechago the apprentice o nwego shop. Okay. So anyị na-agafetezi ebe anyị na-achọ ọrụ ọ sị gị agụọ na agụ gị ya nọla anyị ka nye gị certificate. So ọ bụ na parents ka na-eme ọ ka amara na nwa m bụ doctor. No, you need to think again. Even if not a doctor, ọ ga-abụ o nwere ike ịbụkwa an AI
digital doctor. I'm a proco doctor. I know. Or the medicine so for even any field, and when today's way of blending that field in such a way that you are relevant in today's world. So me personally, only when me wo toto pia run. Then only an school, so see Dash killed Goliath. Ogugu isi anara arụ ọrụ. Inye ihe ti manage ma ihe ndị a na-akpọ sales girl, inye ya ihe a manage. O dechego oge application ahụ ọ mmadụ dere ya because ọ mandewu. O weta gị isi ngwa bịa arụwazịa. N'ezie ihe manage for her brain to work or for his brain to work is a problem. So it's a sad situation. Ndị dị sharp na-akpọpụkwa ụmụ ha. Ha agụọ primary school anyị ji nwayọ ọ bụgodu Ghana ha kpọpụ. But anyị ama ntọkịlị na-akpọpụ anyị ga-edozi obodo anyị. And ọ bụ na nwaanyị mụtacha ihe niile a, o nwere ihe mere ka ọ hapụ impact your on the child, because normally 80% of the time bụ ụmụaka aside from school, ụmụaka bụ their mothers ka a na-anọ eziokwu all the mothers. So ihe ọbụla ọnya ka o ji awa emekwanala nso na ihe ọbụla umekwanala as a mother, generally as a parent, ụmụaka na-amụta ya. So ọ dị very important. All right, so ndị a niile bụ ndị agụpụtagoro anyị ga-abịa that day. This wealth position. Yeah, because my area again is public speaking. O nwere ndị ga-amachakwa ihe niile ha chọrọ ikwu, especially in business. O nwere bụ pitch your product. From the time you mepe door bata into an environment each or pitch product, ndị ahụ amago whether to give your company ihe ahụ bịa ịkọ or not. Just the way you walked. Yes. O zugolu ha. Ka ọ fọzie 3 seconds when ikwuru is enough to tell you yes, Messia, we will call you back. And I'm attending to you immediately. So women also need to how to be bold enough to be able to communicate the value that they have. So I'll be speaking as a public speaking coach in that conference. On wealth positioning. Wealth positioning. Oh, wealth positioning. I'm kind of interested. Yes, so yes. I'm on my investment in oil and gas. Bikobia. I'm a minister for innovation and Bikobia. At least commissioner for science and technology never one. Ikabido never where and minister for science and technology. Boye Enugu. Ịmara ndị mmadụ anara ama na onwe ya na-aza connection. I na-feel that enwere m ike nje afịa nje gote okpu ngote ashwebi ngote akwa ngote hair for us ọ na-adị anyị okay enye m ego m enye m hair. Anyị amụrụ na onwe ya bụ enye m ego m enye m access, enye m ego m enye m connection. Because connection ahụ ị nweta can lead you to anywhere, open many doors. Ekpere niile ị na-ekpe midnight, you just need ofu onye to open one door for you. True. Mana because na obro product anyị anara service anara physical or ihe dị authentic. So she code for money matters, boo. One conference, I will encourage you. If you want to join, I'm going to join Ibero because join here fast because we also have a dress code for that day. Okay. We want you to look like Afa the community she code Billionaires Network. And consciously we are trying to tweak our brain. Kai one to brain I see. Go where up able not so some way governor ki feel ni bugo a billionaire. So I will dress code that we want you to put on that day and look like you are there. Because if you can think it in your heart, each way no biggie over time, before you know it, you become it. You become it. So see na na so see I na no be able for leti ego ụgwọ na keke ga-esikwa ya school fees a ka ị na-akwụchapụ nke a ka ị na-echekwa otu ị ga-esi akwụ nke ọzọ. So your brain enwere efe think big, think long term. So see na think bụ taa gari a ga-ezu echi. Bread will score 1.5. Hey, thank God, no, it just said that you can bring the bakery to your house. Ndị na-eme a isi ha dị one. Okay, so Nwanyi, the date, the time, and the place for the event. When I come on the ocean at the horse's mouth, and of course, early bird. So all these things like Iga was there.
anyị ka isi aga early bird self nke bụ eziokwu bụ na early bird agafego maka na conference a bụzi in the next 13 days mana o nwee ihe mere and achọrọ m ikene ụmụ nwanyị na-anara eche sọsọ onwe ha na-eche otu ọ ga-esi wee dịrị ụmụ nwanyị ndị ọzọ mma o nwere one of the speakers ga-abịakwa kwuo okwu na-abụrụkwa na o nwere leta idere ha nọ ikwucha ya kwụọ gị pounds onwe ebe anyị dobere ya on her own kpọọ m sị m ka registration si aga sị na ọ na-afịakwa ụmụ nwaanyị arụ nke bụ eziokwu ọ sị m oke na ya ga-subsidize ego a ga-eji wee bịa the conference so as I speak with you now from now till next week any woman Nchebia you just pay 25,000 which is all the less than the early bird is 38,700 and since o make that pronouncement about 4 to 5 days ago many women have registered. So achọrọ m ikene in a special way Dr. Ifeoma Ede. She's a very quiet person. Anara anukebe onu ya. Ọ nọrọkwa politics. O nwere ihe ọ na-azụ. Ọ ga-eji esi ụmụ nwaanyị na-ekworo ụgwọ pụta ngwa bịa ntụ ọnụ m vote. O nwere ihe ọ na-azụ. Achọrọ m ikene ya in a special way. She's one of our speakers. Wee sị oke ka anyere ụmụ nwaanyị aka. Si anyị ngwa ihe niile gbasara nri a ga-eri na anyị rapụrụ ya. So budget anyị wee mee gịnị gbada ọfụma so nwaanyị ọbụla na-take advantage of this amazi m ihe ọzọ m ga-agwa and also it's good to pay for events like this the only way you get take care seriously eme ya free kita onye ọ na-eju ebe a yet you will not onwe ihe ga-eme achieve na so subsidizing or ịbịatụ nwa obere ị ga-enwe onye nchọ onwe ebe m na-eje and ịma nweta the full value mana ịkwụ ụgwọ ị ga like ịnọ to the end ọ na-akụ 5 ị na-eche ka onye ekwubero onye aka ga-abịa kwuo onye nke ọzọ ekwubero because you paid and ụmụ nwaanyị we should get to that point where we are willing to pay alụs na n'ihe free onye nwa na-eme at times oluo n'ihe politics I love politics because politics is about creating an enabling environment for everyone to thrive and be happy. Onwere ihe ọzọ bụ politics amara m. Okay? Mana politics eminiro na nwaanyị bụ ndị akụrụmaka ka ndị na-eji ụka ekpere akụ aka agụ egwu anyị gbacha egwu asị gụọ ụmụ nwaanyị ahụ onye ka ha dị 52 to 2000 ị nwere shop ịtọ na main market asị gị na gị bịa kụọ aka mgbe egwu you will not come. Iji abịara ihe a bụ na amanụ ma honorable ga-erote m and honorable irote gị bụ inye gị ukwu akwa ma ọ bụ na ọ ga-eru dị ukwu akwa ukwu akwa one woman one rapper like I don't get it. One woman one rapper like ụwa gị niile agwụgo na rapper so olugo mgbe ụmụ nwaanyị ga-eji chewe uche chebezie long term anyị echego short term ọ nara awọk anyị nwere ike ichenji ukwu egwu anyị to say okay ka m focus go in my next 10 years anyị nwere gọvanọ now okay Chineke nyere ya aka second tenure bịa ọ continue kwa bụ gọvanọ anyị from kịta wee luo mgbe ọ ga-achịcha 5 years ga-aga ị nwere ike weluzie tenure gọvanọ anyị ncha na-akụrụ aka 4 plus 4 8 weluzie tenure gọvanọ plan na ndụ gị si by the time gọvanọ anyị na-apụzi as gọvanọ ọ ihe ndị a ka m chọrọ achieve taa ka anyị ga-esikwa anyị na-akụ onye ọzọ abịakwa 4 plus 4 kwa 8 onye ọzọ abịakwa 4 plus akụgide ya bụ aka ruo mgbe one anyị akụgide ya ruo mgbe one onye ọbụla anaghị eteke ụmụ nwaanyị serious ọ ndị na-akụ aka so anyị achọghịzị ịkụ aka ahụ ike agwụga anyị achọghịzị ịkụ and e nwere ụmụ nwaanyị kwa within the political field kwupụtago si ụmụ nwaanyị anyị na-akụ mana anyị nwere ụbụrụ. Okay, I work with the office of the Southeast Zonal woman leader for APC. Nwaanyị a Dr. Obiaji o nwere ụbụrụ ọ na-eche uche ọ ghọta ihe bụ na nwaanyị na-make progress. She's a medical doctor. So ọ bụrụ ndị achịkọta ya kwa ọnụ achịkọta na-ekwu ya n'ọnụ. All right, so achọrọ m ka umela ya ebere na time. Ama m na time bụ 8 a.m. but kemgbe ọ dị gị ka ya gbasa this event maka ndị otu m chi ụmụ enwe di
ọ bụ na enye gị appointment na gị bịa Abuja kịta bịa interview for visa di na ụmụ ahụ ebe ka ha ga-anọ ị ga-achịrị ha gaa ime na onwe ihe bụ na ị nọ n'obodo ị na-alarụ ị na-eteta na enwe ebe na ịpụrụ apụ ma ọ bụ na Peter Mba akpọọ gị from office Peter Mba sị gị na ọ dị ka enwe appointment so ihe anyị na-agwa ụmụ nwaanyị plan that day ka ọ bụrụ your day. Yes. My me day. Nọ mbọsị i nyere onwe gị. Yes. For your next 10 years. Invest that day into your life. No, enye m onwe m this very day ka m mụta ihe nna amarọ so that this my family, because when there is money in the family, it's very simple. Ọ bụ na ị ga-adrọ onye riche garị a ọ na ha ama n'izi ga onye mụcha mmiri a ọ na-ama n'izi mmiri so bido kịta plan ya anyị bidoro okwu conference a since October November last year so that na date anwa just keep it aside isi ụtụtụ ịbịago and then when ndị anyị na ha na-akpakwa so that anyị bịa at least free eye check for ụmụ nwaanyị maka ọ na-afịakwa nwaanyị arụ ije ụlọ ọgwụ. May your eyes examine, may your vital signs examine before we start the conference. Okay. Maka ọ bụrụ na ịdịrọ ndụ nwenu akụnụba ị na-eje ibuild chagodi ịkpafuo ya na-arụ ọya ma ndị mma. So anyị ma na health is very critical to you building wealth. So anyị chọrọ itinye a bit of it. So as early as in fact nwaanyị plan ọfụma ji obere ego just gara hotel a jee lodge ya nye onwe gị 2 days. Yes, ọ karịrịkwa ihe ndị mmadụ na-eme ine pocket gị ọ bụ na ihe ị ga-emenwu I would encourage you. Biko ọ bụ na ịma mmenwu ịba by 7:30. Ọ bụ na ịma mmenwu ya biko gbara ihe ọbụla ị ga-agba 6 o'clock rapụbe gị so that 7:38 irutego 7:30 medical checkups ga-adị and this event na-take place na Wells Royal Hotel. Ọ nọ na 21 Alex Ekweme Street, Independence Layout, Enugu. Gwa ka m bie gị na mkpe bịakwa ifu hotel a just na ọ bụ na isi Bisala Road agbadata ọ dị before GT Bank. Ọ bụ na isi ka ya na-akpịa Presidential Road ya bụ Obiago side agbagote ma ọ na isi Ekpara Square agbagote ya agbadata ka ị na-eje IMT ọ dị after that GT Bank yatago ọ dị na that road ọ dị n'ụzọ ahụ ọzọghị ezo the hotel a gigantic hotel ọ dị n'ụzọ just ekwụsị ịbanye. Alright, so event a bụ Thursday 30th April 2026 like she said 11 days from today, so Thursday 30th as in 13 days. Yes, 13 days from today. Thursday 30th April 2026 by 8. So it's very important to get before 8 so that ihe free na-atọ ụtọ ọ dị apọj onye sị gị na free na apọj ọkwa ashị maybe a na-arụ medical check-up just before abanye the main event. Alright, so this is for serious women only. Ụmụ nwaanyị kpọrọ onwe fa ụmụ nwaanyị tupu ị bịa agwa mfa maka Nkọlịka nwa Nsụka. I wish na ị na-akpọta Nkọlịka nwa Nsụka. That lady was nobody. Onye amara asụ oyibo first one sentence ọ mara asụ oyibo but ife ya kịta ọ nọ into real estate. Ọ bụ na enye ego fim ọ na-akpakọ ya ọ na-achọkwa ndị mmadụ a na-ego anyị before mara ego anyị interest o nweta na the land onye ya that particular company before mara ogolo ụlọ nke ifu moto ekita ọ nọzi into real estate and acting ịghọtago. So ihe a bụ women na ya amarọ look back to mgbe ọ atụ oyom ụtọ m ọ mara asụ but ụmụ ihe okwu na Instagram ama m na ifugo that video mmadụ na-asị ya hey na Nkọlị alụgo unu goo moto na ọ na-achụsị ụmụ nwoke ya anụ ya Zubi Michael na-agwa ya owesie nna ya bịa na ọ bụ na eziokwu mgbe ọ nọ na-agbalụ Princess Ngozi ka na di egwu kedu ebe fanụ mgbe ọ na-eme backup dancer kedu ebe fanụ na ọ bụrụ maka iji ego ka ọ na ijide ego. The idea is to be a substantial woman nwee substance nwee ife iji nwoke na-abịa ọzọ ma moreover na ụmụ nwoke alaikụrụ school the liability ọ bụ na ọ zụrụ chi ka ọ befe onye ga-azụ ori oge befa ka onye ga-enye ya ka onye ga-eduga ya school nwanne nwoke ọ kpọfuru obodo oyibo ka onye ga-akpọfu ya so not the very important if you don't know how to start from somewhere. She could abịago now to help us and if you go ọ bụrụ age limited not just for serious people. Yes, serious minded people man that na ego na-abatago na o nwere ebe ị ga na-etinye ya nwee ndidi
be patient enough to grow the money for a certain year or certain years. Just wait in the ego na know where it is pampered and grown. Yes. You understand? So if you open in a on the 30th of April 2026, Thursday by 8 a.m. I need a gun Wales. Public holiday, maka ndị ọrụ oyibo. Maka ndị ga-asị na a ga-eje ọrụ echi. And work abroad all night. Abroad all night. So I'm going to be an to 7 or 8. You can wait time to rest till the next day. So Wales Royal Hotel, 21 Alex Sekweme Street, Independence Level. Pin your location, kita na your map na phone. Wales Royal Hotel, Odorotu n'Enugu. And for onye ọbụla chebia, you need to get reach before then, because everything like ndị nke gwagola anyị na ha chebia, everything you need for the conference. We want to model a better society. Anyị adigo used to ịzọ ihe abaga anyị n'ọbara. Even when this whole room na the only 10 and ihe nwa ju room a. So ka ị na-register ka ị na-enye gị a registration code. Okay. And that is like your access pass first into that premises. Secondly, into my lunch, my breakfast, my conference materials. So it just show us your code. And you get the things that you need to get. Man, if get crashing in that day. All right, so abụna need ikpọ ma WhatsApp ha for inquiries so nwa ajụjụ ịchọ ịjụta onwe ihe ịchọ ịmata kpọọ na 0909 827 2938 0909 827 2938 nke were ya one more time maka time anyị abịago na njedebe 0909 827 2938. And then this sponsor of Webban, Enugu State Government, Attesta, Vote FM, Auto Ease, Sidom, 7up, Horizontal, and Money Wise Institute. Okay, Horizontal City Property, the Money Wise Institute. So, Igo Sigi na ndị kara aka ndị agbafa shiri ike biye nọ na this event. So, jisi ike bịa ọ dị mma gị. And ọ bụrụ na ị nọ na Facebook, just type nye she code Billionaires Network. Ị ga-afụ anyị. Nọmba nke mma bụ Billionaires Network. Ị ga-afụnata anyị Facebook, Instagram, TikTok. Nọmba nke m bụ 08036865546. 08036865546. Cheta na onye ịnụchapụrụ onye ya kịta bụ Ngozi Ebo. Nyanwa bụ founder She Code Network and also wealth positioning and public speaking strategist. Ndewo ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta si unu ka echi na-eburu ụbọchị ọzọ unu ga-anọ n'ije afịa ọkụkwa na alụ 9 gị na Chinazụ Agwuchie na Volt 104.3 FM ka anyị kpaa dịka otu o si adị n'afịa. Buying and selling goods and services, exchange of products for money. Gị na Chinazụ n'ije afịa. But for now, ka ọ dị onye mara asụ sụọ n'ikwu onye amaghị asụ sụọ n'anya oriri ama ebule ji ibi ụgwọ agbacha ọsọ agụọ maịl agbacha egwu ọ n'anụ ukwu oriri ama ebule jikwa ibi ụgwọ bịakwa kịta ka ị hafụ iri nke ị ga-eri dachi ụzọ come and have your own money na She Code 30th April 2026 ndewo nke emesịa. Daalụ.